no na wi yiri ovuru iyi buru na agwọ ndị riri ya nwụchadịana onye na-anya nsị a na-ene n'ọgwụ obere mmọnwụ enyere laịsensị na Anambra igwe amụnsụ nye ka ọ gwagudo m okwu wee gwajasị na ya bụ na nriri anụ na ebe ri ahụ na-eri ozu nke igwe amụnsụ biko ndị riri anụ na ebe ri ahụ na-ezu ozu amụchana mana dịka jere sụọ ntụgwụrụ na ruo ibe ngwọrọ ụgbọ bụ jere dịba buwe a na-ezi n'anya ọ na-awụ ibe ngwọrọ ọgwọ jenu jide dịba buwe odegbu na-agba ọsọ na-etisi akwa na nne gburu nwa ya n'ike ọnwụ gburu nne ya n'ike mee ibe ịma na ego odegbu ji ejikwa nne ya afụna maka ibe ọgaranya ji eme ibe ọgaranya na-awụ ọnọ ya ọnwụ gbuo nne ya dịka bụ abata na be ya ọsịchukwu gọfarụ ịba gị ọfụma mụ na hụ na-aba abụna dị n'anya nya ka igwe amụnsụ nọ na-eme anya kpọọ ikuku ama na ọnya ikuku ama na ọnya zi ha ọzọ ikuku nya jeru na ndị ichie ya bịa bịa ka ya gbagharịba mmọkwụ mmọnwụ nya jerube igwe orizu na na-ewu na ibe emere ihe n'ihu mmọnwụ mere nkarị ya na-ekwu ọta ka agụ a na-ekwu okwu ya ba niile nọ ebe n'ụlọ ugori mmọnwụ nye ka igwe orizu na na-ewu iji na-eme anya mechaa ihe o mere kwere moto merụ m ọjị nsị a na-ekwu ihe o ji merụ m ọjị na igwe amụnsụ nwere bata biya na mba ukwu ọtụtụrụ laịsensị nọ mba mamụ n'aka narụkwu ya nwapụ ya n'isi mmọnwụ odeghị nke ọ dere n'akwụkwọ deghị m n'ihu mmọnwụ na uri ya odegwuba gị ọfụma ịmụ n'anya maka ibe ọwụwụ na a na-eme nwaanyị anọghị ya ya bụ ibe wụ ajọ ibe ọfọ nnene ndị esichalụ na ite dobe nwaanyị erighị ya ya bụ ibe wụ ajọ ọfọ nnene mana nwaanyị mara obi dị ya ebe nwoke akụwa na kpọrọ mkpọrọ nwaanyị akwụrụ n'akụkụ riziri iri ike mana nwaanyị amaghị obi dị ya agụwa akpọrọ mkpọrọ nwoke kewa soro onye ọzọ jewarụ ogbu ebi ọgara gị dị udu mmiri na ọkọchị ma mme arụsị abịaba arụsị na nka udu mmiri na ọkọchị na mgbe arịrafọ ọkụrụ akụ eji mmadụ karịrị mmadụ odegwu karịrị odegwu ndị dị ime wee jebe n'oke odegwu ọ na-ewute m n'oge gara aga mbata na be hụ na ọ dị ọkụ n'ọkụ odegwu jerukwa ana n'ọmụ agụ kpọọ ụmụnna nyebie n'aka odegwu jerukwa ana n'ihu kpọọ ụmụnna nyebie n'aka odegwu jerukwa ana na-egbu ewu ala ikorobịa ndụ na-ama ọ na-awụ ikorobịa niile na-ahụ ọkpọ oriri oje ofesi natakpa oriri ndị mmadụ agbakọrie ọbụ ụfọdụ na-awụ eje oriri pụọ mkpọrọ mbọ isi abụwarụsi anya mana ikorobịa jee jeti ire dị mma wee na ka ọ tụọ kpọrọ ndị nụrụ ime nzukọ ndị siga na-ejere ozi ndị nụrụ ibe na-agba n'obodo odegwu jee mba nata mana ya pakịrị ọfụma ọkpọ ndị nṅụrụ ibe na be anyị nyecha gị ibe ntị maka ndị nṅụrụ ibe gbariju ha awọ n'ụlọ obodo ịma na dike jeru mba eme na-ebesara aka ọbịa na ile ọ na-agara onwe ya mana ijecha mba nata isetụrụ ndị nṅụrụ ibe echi n'izu na-abụ ụkpụkpọ ọhụụ ijejuo maka ndị nṅụrụ ibe na wabata obodo asị na udo ji adị ejekwuru ndị nṅụrụ ibe asị na udo eje ha dị ndị nṅụrụ ibe fie n'isi ọfụma n'elu m anya nwoke ọnwụ na anyị na-abụ na ịntanetị odegbu na nke ududo odeghi mmọnwụ na-eme ihe dị na mmọnwụ mba a na-abara agụ mgbọmgbọmgbọ mmadụ ka mmadụ ebubebe ike odegbu na be anyị ga-ebe n'ụgbọ okwu na be anyị maka obodo ọwụ na riri ibe batidi ebubebe jidegbu obodo ahụ n'ana n'ebe nke ọrụ ejerubata ibe na mba ukwu egudo igwe ọ na-ene m anya odegwu buru ebi mekwa ibe ọzọ iji eme ihu atọ ma mụ nnọchi abịa hụ na ịkpọba ndị nṅụrụ ibe nọ na nka gbukwueruba ehu ajata ya ka ibe dịba na nwa ebidogodo mekpọba ndị a na-akpọba ndị elu mkpọkwu na-emeri ebi aka na-azụ egwu godoro anya ọhụụ maka atụtụrụ ya ka egwu egbufuru ya ose n'ikwa n'anya nsịba maka achụkọta dị ike achụfụ ya na ọgba egbuori ya mma n'osisi mmiri na-ezere akaba odegwu nwa m ọ bụ na m na-ejecha na wee nata ndị nṅụrụ ibe go duru na ndụ hụ ji adị ogologo nsịba na ndụ hụ ji adị ogologo nsịba na ndụ hụ ji adị ogologo ede na mụ na anya n'ọgbọ ịbụ na ibe nwa m kwuru n'ọgbọ bụ ibe mere eme maka ọ na-awụ abịa obodo amụghị ndị nṅụrụ ibe nwee ngwọrọ nwee ndị mkpukpu gote okwube zukọ n'ọgbọ atụ ijelube ndị mkpukpu
ndị ṅụrụ ihe gota gbakọ badobe ejebe ekpebe ihe na nwa mana ọ na-aka mma ọgaranya gbata ego nya gwa mbọ nwee ndị ṅụrụ ibe nwee ndị na-emesi iri ike mgbe ndị okwu ketara ese nke ndị ṅụrụ ibe ejekpebe ndị na-eme ire dị mma kota okwu ejedozi ya n'elu m anya mkpọrọ ọrụ onye nsi gbabataruo na-ewili ka mme mmanwụ na-ewi na-eri enwe ebe a na-asa eke nsọ ụfọdụ na-eme ego na nzuzu ụfọdụ na-eri eke na akpagharịrị onwe nsị bụ na-awụ ndị bụ ọsọ ndụ agwụ ike mgbe mechizie na ịgba mmọnwụ na anaghị ka ọnwụ jidebe gbuo eje mechi mmọnwụ n'elu m anya mgbalụ okwu mmekududo na-eme mmọnwụ n'oyiri mgbabataruo na nka jekwuru obi adada na nka mkpọ ya obi nkwa agụ ọgbarụbịa mkpọ ya eze ṅụrụ ihe nsị ya nya bụ ike ibe emenwune mụ na nka mana onye jide na m na-emesi iri ike kpọrụje n'aka ike nga ka o mee m ibe maka ọ bụ mụ na ọgbọ ọma na obere mmọnwụ na-emelu nnukwu mmọnwụ iji eri ndụ nwa na ọgaranya ruru na ana wehu n'elu wee gwa aha na agbajikọ na nka ọgaranya ngada anyị kpuchiri ibe odegwuna n'isi mma ngetalụ maka isi kote didegwala anụ na-ebegwa aha na-eri ozu anana ọnwụ jere jiri ya gbuwe ibe eji kechi ọkpụkpọ wee kechi ọkpụkpọ ruo n'ọnwụ odegwu arụrụ n'ime iji nwanda ụza m iji merụ m odegwu ịbụna na anyị nọ n'isi mmiri anyị nọ n'ohi mmiri ata ata na nka dịgozi tụọrụrụ m odegwu ọ bụrụ ọbịa nọ na nka ịma na ọ na-awa ekwe ntịntị ihe anụ ha na ọpụtaghị anyị jụọ ọgwụ nara n'ebe nke ọrụ ha akụkọ ọnụ nwanụ n'ọnụ agụgọ ndụ n'ọnụ na-awa atọghefe ya ndị obodo ekwenụ n'anya ọnwa nwa ha agba mmụọ n'isi n'anya nye merụ ntị gbagbata bụ ọbịa dada na nkwaagụ mkpọ ya obi nkwaagụ ọgbalụbịa ọdị na ọya wụ eze ndị ṅụrụ ibe mkpọ ya obi na nka obi na nkwaagụ nya na ebe ndị niile kpatara mgba dịka na nka na-emesi iri ike opụta okwu ofu n'alụ na nke ọdata ego rie n'ezi ezi nzi ya na-ene anya na iri na ịnọgba eji gbe akpara nka n'ana nya na ebe anya mgbe amụma na nka na-eti mmọnwụ emesi ibe ike amụma na awụ ọma aja bata na ọbụ obi adada esesi udere kpọ nkwa gbagharịba amụma na-ata eji eme mmọnwụ na nka na kpuwe udene kpọ nkụ eji eti mmọnwụ na jụọ nnọọ ya udene kpọ nkụ ọkwe m mgbe ya udene kpọ nkụ na ana nka udene